ndebe anyị ekene unu na-asị dododo nke onye chi biko nyezere n'ụbọchị nke tata na Igbowood TV ka anyị ga-ewetara gị akụkọ nke si na obodo anyị bụ Nigeria. Igbowood TV bụ ngalaba pụtara ihe anyị si enye gị akụkọ pụrụ iche na ihe na-eme n'obodo anyị, mba Afrịka nakwa mba ụwa dum. Wee na-asị gị dododo nke onye chiri biko nyezere. Chetakwa na anyị ga-akọrọ gị akọ n'ụbọchị nke tata bụ Chidi Ikenna Amobi. So gị were oche ka ndụ ị ga-azụ maka na esimolu. Ozi nke anyị ga-ewetara gị tata ga-abụ ozi ga-esi na nke ndị uwe ojii na obodo anyị bụ Nigeria wee bịa, ebe ha na-ekwu ka mara na ha malitela iwe ndị ọfụ ndị chọrọ ịba ọrụ uwe ojii n'obodo anyị bụ Nigeria. Nke site n'ọnụ onye na-ekwuru ha okwu bụ Frank Mba ka ha na-ekwu ka mara na onye ọbụla nwere mmasị idebata aha na ka amara ma ga-ewe ya n'ọrụ uwe ojii ga-eme otu a na mkpụrụ ụbọchị 14 n'ime ọnwa Julaị wee rute na mkpụrụ ụbọchị 23 n'ime ọnwa Ọgọst 2020 anyị nọ n'ime ya. Dịka Frank Mba si na-ekwu na ndị tozuru etozu ịgbata akwụkwọ a bụ ndị dị afọ 17 wee ruo afọ 25 ma bụrụkwa ndị nwetara English na Maths na ule nke ha lele na WASSCE, NECO, GCE na NABTEB. Ọ na-ekwu na ndị dị otu a kwa ndị negoro arụfụ na arụfụ adị mma na inu arụfa dịkwa mma ma bụrụkwa ndị uche ha zuru ezu nke ọma, ebe ọ na-ekwu na ụmụ nwoke ga-eto ogologo ruo 1.67 meters ebe ụmụ nwaanyị ga-eto ogologo ruo 1.64 meters. Ọ ga n'iru wee na-eme na akwụkwọ a bụ nke a ga-agbata na online, nke onye ọbụla chọrọ ịgbata ya ga-aga na www.policerecruitment.gov.ng ebe a ka ọ ga-eje wee gbata akwụkwọ nke a ma debanye ihe niile chọrọ ka edebanye n'ime otu o si wee kwesị dịka ntụziaka si wee dị n'ebe ahụ. O mekwa ka amara na ndị ọbụla gafere nnene a bụ ndị a ga-agba mbọ, ndị a ga-akpọ ha bịa ka afụfụ anya wee nye ha nnene nke a ga-enene iru na iru na steeti niile dị na obodo anyị bụ Nigeria. Frank Mba bụ onye gaa n'iru wee mee na kwuo na afa ndị niile ga-ememere ọfụma bụ ndị a ga-ebipụta n'akwụkwọ newspaper nke obodo anyị nakwa ebe niile esi agbasa ozi na ụbọchị nke tata. Wee na-eme ka mara biko dododo onye ọbụla debe iwu nke gọọmenti etiti na gọọmenti steeti niile nyere maka ya bụ ọrịa nke batara obodo anyị wee na-eme mkpamkpa. Wee na-ekwu biko dododo onye ọbụla debe iwu a, gba mbọ na-akwa aka gị ọfụma, itikwa n'aka gị n'ọnụ, imi ma ọ bụ n'anya, ịnọkwa na mmadụ nso karịa nke agbọ 2 meters. Gba mbọ na-edebe iwu niile a edebe maka ndụ gị na ndụ onye ọbụla nọ gị n'akụkụ. Wee na-asị gị daalụ maka ige anyị ntị. Akụkọ nke a bụ akụkọ anyị si na Igbowood TV wee wetara gị, wee sị gị dododo gba mbọ sọskraịba na Igbowood TV ebe anyị na-ewetara gị akụkọ niile na-eme na mba ụwa dum na asụsụ nke anyị, ka onye ọbụla wee na-esonyere anyị n'ihe anyị na-eme. Ndewo ma daalụ. Chetakwa na anyị kọrọ gị akụkọ n'ụbọchị nke tata bụ Chidi Ikenna Amobi. Sị gị nwanne chebiri anyị na 7:00 nke uhuruchi na anyị gatara gị akụkọ ọzọ. Ndewo ma daalụ.